na-ekiri ihe nkiri anyị. Tata ana m anabata unu na nkụzi vidio nke SMCDA ọzọ. Na vidio a, aga m akụziri gị ka ị ga-esi jiri TrustWallet gị wee gote Wikicat site na PancakeSwap, Bitcoin, Bot Finance maọbụkwa site na DEX ọbụla ị maara. N'ime nke a, anyị ga-abanye n'ime TrustWallet anyị ugbu a. Ịbanye na TrustWallet gị ga-agba mbọ hụ na itinyere ego na ụdị BEP20 ọbụla ị maara dịka BUSD maọbụ Binance Smart Chain. Mana ọ ga-aka mma na itinyere ego a n'ụdị Binance Smart Chain, maka na itinye n'ụdị BUSD token a ga-anarakwa gị ego gas site na Binance Smart Chain. Ya mere anyị ga-etinye ya na Binance Smart Chain ka ọ dịrị anyị mfe. Imesịa nke anyị ga-agazi ga-anabata Wikicat n'ime TrustWallet. N'ime nke anyị ga-ene ya na mgbada hụ ebe edere atoku, pịa ya bụ atoku n'aka. A ga-anabata Wikicat n'ime TrustWallet ugbu a. Ịpịa atoku n'aka, ọ ga-ebutere gị, ị ga-ahụ ebe edere esere akara mgbakọ n'elu aka ekpe gị, pịa aka na nke izizi netwọk. Ị ga-agba mbọ hụ na ọ dị na Binance Smart Chain. Ọ bụrụ na ọ dịghị, ịgbanwe ya. Nke abụọ, contract address. Ị ga-eje na ọgbakọ Wikicat nke na Telegram, debanye CA n'ime ebe a. A ga-ezitere gị contract address nke Wikicat. Ị ga-edepụta ya, chighazie azụ na TrustWallet gị, ga-apịa aka na paste ka ekwentị gị debanye ya. Ekwentị ị ga-ejikwa aka ya debanye ihe ndị ọzọ dịka name, symbol na decimals. Ọ debanye sie ụzọ ọzọ ị nwere ike isi kọwedete akara Wikicat nke bụ contract address bụ site na CoinGecko maọbụ CoinMarketCap. Imesia nke anyị ga-ene anya na mgbago n'aka nri gị, pịa aka na save. Wikicat abatago na TrustWallet gị ugbu a. Anyị ga-abanye na PancakeSwap, ga-agotezie Wikicat ugbu a. Ị na-anya na mgbada, ị ga-ahụ ebe edere browser na anya ọfụma na mgbada. Pịa aka na browser, debanye n'ime ya PancakeSwap Finance. Debanye PancakeSwap Finance, mee ya ka ọ gaa ime ntakịrị ndidi ka ihe wee gaa ọfụma. Abataga ebe a ime PancakeSwap, gbaa mbọ hụ na ọ dị na BNB Smart Chain. Ijikọtazie wallet gị na PancakeSwap. Mee ya etu a. Imesia ya, wallet gị ga na-egosi etu a. Anyị ga-enezi anya na mgbada ebe dị trade, pịa aka na trade aka anyị banyezie ga gote Wikicat n'ime PancakeSwap. Ịpịa aka na trade, ọ ga-ebute gị ihe dị etu a, ebe ị ga-ahụ BNB onye na wallet gị. Ị na-anya na mgbada, ị ga-ahụ ebe dị cake. Ị ga-agbanwe cake a tinye ya na Wikicat. Ị ga-edebanye Wikicat n'ime ebe a. Ọ ga-ebutere gị Wikicat site na CoinMarketCap. Pịa aka na import, pịa aka na I understand nakwa import. Wikicat abatago n'ime PancakeSwap. Ị ga-enezi anya ebe dị slippage Wikicat bụ 2.0, ya bụ abụọ. Mana na nkụzi anyị ga-ewelite ya n'ụkọ nwe ike gara anyị na-atụfughị oge. Ya mere anyị ga-apịa aka ga-agbanwe Wikicat slippage. Ị na-anya, ị ga-ahụ ebe edere 0.50. Ị ga-apịa aka, ihe a ga-edebanye n'ime ya bụ 10, ya 10. Idebanyesi ya, ị ga-echighazi azụ n'ogoro Wikicat. Lekwa anya n'ime BNB a, ihe ị ga-edebanye n'ime ya bụ 0.5, ya bụ 0.05 BNB ka anyị ji egote Wikicat ugbu a. Ihe ọ pụtara bụ USDT 12. Ị na-anya na mgbada, ị ga-ahụ Wikicat onye o bupụtara anyị. N'ezie anya na mgbada, ị ga-ahụ ebe dị swap. Pịa aka na swap a, gbaa mbọ hụ na ihe niile dị ka isi chọọ. Pịa aka na confirm swap. Ọ ga-echi azụ na TrustWallet gị ebe ị ga-ahụ ihe ndị ọzọ. Pịa aka na confirm. Ị ga-etinye ihe ndị kwesịrị itinye. Ị ga-enwezi ntakịrị ndidi ka
pancake swap ji aka emetọpụ ihe ndị ọzọ fọdụrụ. O mesigo ọ dịgo successful, ya bụ na ihe anyị goro anyị enwetaghị na TrustWallet anyị ga-echighazi azụ ime TrustWallet anyị tụgharịa TrustWallet ịtụgharịa ọ ga-ebutere gị Wikicat onye igoro ị na-ahụ ya ebe ifo ya Wikicat abata n'ime TrustWallet ọnụọgụ na igoro ị ga-ahụ ya n'ime ebe Wikicat dị na ime coin market cap, ya mere ị nwere ike isikwu na TrustWallet hụ ọnụ ahịa Wikicat dị n'ahịa ugbu a. Anyị ga-ahụ na Wikicat arịgo elu ugboro 80, ọ dịgo elu ugboro 84 ifuru ya. Etu aka ị ga-esi gote Wikicat na des ọbụla ị chọrọ ma na Poolcoin ma ọ bụ na Boys Finance. Ndewonu, daalụnụ maka ịnọnyere m na nkụzi vidio a. Ana m na-enye ihe unu na vidio ọzọ na-abịanụ. Daalụnụ ndị ọma na-ekiri ihe nkiri anyị.